Chibụzọ si Asaba zite nke ọ sị na nwata na-erika bụ na nne ya na-erikọ na nwata a na-erika bụ na na nne ya na-erikọ nri na nwa na-eri ncha na nwa manụ nne ya na-eri manụ na-erika site ike ya na ndị ọgbụ ya ọfụna nwere ọ na-abụta abịa maka nne ya bi ọ na-esegharị ya aka nwa n'oyi nọ nne ya n'ofu nne ya n'oyi bụ nwa ya n'ise ọmụ na nne ya na nji nwayọọ na-eche nka nwa rijigodo afọ kama m ga-ebu ọnụ ka nke ma ọ ga-ebu ọnụ ka m bụrụ nwa na-eme na ya na-akpa ike ya na-eri nne ọsịsọ ọmụ nọ nne ya kpacha anya esegharị ya afọ mgbe nwa ga-ama na ya amụrụ eri nri ọbụla na ike iri nri adọda itikọ ya na ndị ọgbụ ya tupu o rie ofu ndị ọgbụ erighị sọtọ ebe ọkụ erite nri ahụ